ihe karịrị mmadụ 1,000 ndị nri dị na kansụl ime obodo Anọcha ya na-agba gburugburu nke steeti a bụ ndị Erere na-agba nke mbụ nke mmeleta ahụike akpọrọ Nwabueze Live Free Medical Outreach Program. Ndị a bụ ndị enyere nlekọta dịgasị iche nyekwazịa ha ọgwụ na Community Center bụ ebe nwere ndị dibịa oyibo na ndị ọrụ ahụike ndị ọzọ ndị bịakọtara ọnụ iji wee rụọ ọrụ n'atụmatụ a na-ekwu. Ọzọkwa Chibuzo Obidike ga-akọtọpụ akụkọ a. Ụmụ ntorobịa, ụmụ nwanyị bụkwazi ndị ritere elele na ọgbakọ ahụ ebu nke emere. Onye kwadoro ọgbakọ ahụike a bụ Maazị Nwabueze Oli, onye ahịa ụnọ ma bụkwazara onye bi na mba ofesi, kwuru ka amata na mmemme a bụ nke o ji afụ na ndị ọ na-enweghị ka ọrịa ha bi n'obodo ahụ bụ ndị na-enweta ahụike bụ ịgba ma bụkwazara ndị na-anata ọgwụ n'obele ego. O kwukwazịrị na ọ bụ ụzọ o si enyeghachi obodo nke ha nyere ya. Otu onye ndu ndị ọrụ ahụike ahụ bụ Dọkịta Ken Okeke nọrọ n'oge ahụ kwado ndị ahụ bịara na ọgbakọ ahụ ka ha gbaa mbọ fụ na ha gere ntị ọfụma n'ọgwụ a na-enye ha nakwazi ihe ndị ọzọ dọkịta gwara ha, ma kwukwezie na ọ dị mkpa ka onye ọbụla gafegoro afọ 40 gbasie mbọ ike na-eje n'ụlọ ọgwụ enene onwe ya anya ọfụma.